anyị zulezu mụma anyị zulezu mụma anyị zulezu Prince Kevin Oshiligwe Nwagwu na-eyi agwụ President Igbo Union Cologne Germany former chairman Cultural Committee Odogwu si Mgbudi n'Imo State eje n'ezi oji mode mogodogwu n'oso belezie nụnụnụnụ nwa oke osisi onite mụ nọ n'afọ Chief Emeka Norman Uko Honorable Financial Secretary Igbo Union Cologne osisi na-amị okpo n'item na Abia State nwoke osisi n'item founder MSco Development Foundation ya na ezigbo oriakụ ya Mrs. Uchechi Uko ezi nwanyị afọ muleze abiliba na Cologne Chinedu anya yara akụdi n'ogwu 1 na mba anọ akụ mgbọwara ụgbọ aka ji akụ Chairman Elders Council Chairman Electoral Committee Founder Franklinko Export Cologne ya na ezigbo lọlị ya Mrs. Lilian Obiageli Anyayara President General Ezi Nwanne Group Cologne si Odogwu no sobele no Chairman Emeritus Odogwu si n'Imo State eje Nkume Nwanna Cologne Osike akpọtụrụ dike Esioke nwa na mba n'Odogwu n'ọsọ belezie nụnụnụ
okenye osi n'isobilia Sir Austin Emeka Anyara, Assistant Financial Secretary, Yesi nwa Simba nọ n'Imo State eje Uju na-eme ọgọ na mba nọ Founder Mekus Export Cologne, ya na ezigbo lọọlụ ya Yesi nwanyị isi ụdị eje n'Enugu State Maazị Chukwu Ojukwu Secretary General Odogwu si Ọhafịa na Abia State eje ya na ezigbo lọọlụ ya Mrs. Stella Ojukwu Member Ezinne Cologne Anyị zulezu mụma Anyị zulezu mụma Anyị zulezu mụma Anyị zulezu mụma Brother Richard Atubwe Cheerful Honorable Vice President Igbo Union Cologne Odogwu si Agbeje na Delta State nwanne the number of Cologne ya na ezigbo ụlọ ya ekene ezechelugo nwanyị ọma n'ọsọ obele nunu Mrs. Genevieve Odili ochie eze ụmụ agbala na Cologne Honorable Treasurer Igbo Union Cologne Ada ndị Anambra ọ dị ụkọ na mba nwanyị ọma eletrik ụmụ agbara ugegbe oyibo Egovin nwanyị ọma Mr. Friday Desmond ọnụ PRO Igbo Union Cologne F-Money na Cologne Odogwu si Enugu Ezike n'Enugu Eje F-Money Odogwu mmadụ n'ụlọ sobele nwakwu na-eyi abụ ya na ezigbo lọọlụ ya Oriakụ Frayo ọnụ Late Chief Sonny Nwosu Ezi Igbo na Cologne our fallen hero may he so rest in perfect peace Ayaraba
na Cologne wee na-ekenezi ezigbo ụlọ Soni Nwosu Mrs. Naomi Nwosu ada dị ọra mma achalugo nwanyị Brother Austin Chinedu Ogbaru fine boy ugegbe oyibo former president Igbo Union Cologne Germany Miro Shine oke nwesi obeje n'Odogwu n'osobele nunu ya na ezigbo lọlị ya Mrs. Blessing Chinedu Ogbaru Miro Shine ugegbe oyibo odozi obodo nwanyị agbala na kwudi ya n'ilu ụmụ Igbo na Cologne ụfọdụ ka anyị jejezie nunu anyị fụlụ nwanyị n'anya n'elu ụwa ụmụ Igbo na Cologne na masịbịa anyị zuru ezu ụmụma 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 akwa nkịta asị na ife o ji ebunye ọnụ enu ma ọ na-eri nri kama nne ya daa n'anị ka ọ danye n'ime afọ n'ezie nna si na mma mie n'iwu omenie na nso n'ụwa o si na mma dị ndụ omaniwu ngwa na omezie na n'azụ ahụ
na mmadụ bịala afịa peka ndị beghị wadizi one n'ime ihe ewezuga Chukwu kalụmụ ogene ka mama n'ụwa ewezuga Chukwu kalụmụ ogene ka mama ewezuga Chukwu kalụmụ gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme maka na ofu onye alasi na ife o ji mee n'afa nna n'ihu wee mee n'azụ na ọ maghị onye zọpụta ya esi wee bịa Chukwu ya wetalo n'enu ụwa nwa kazizi ego ekene ka molise n'ọlụ ọnalụ n'isi ma Chukwu na-edu nwa m onume ekene yi Chukwu na nsọ nwa m onume ekene yi obi echi na chi mezie onume ekene yi Ifunanya nwunye m onume ekene oyibo nwanyị ahụ onume ekene ya Ifunanya Chukwu n'ọdị na ndụ m ewezuga Chukwu kelụmụ gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme ewezuga Elisa kelụmụ gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka m ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme n'ụwa nyibi gịnị ka ị ga-eme
bịachi na nwa ya eze Odogwu n'isobili ezigbo nna mụrụ ọmụmụ Odogwu n'isobili ahụ a na-echeli onwe anyị Odogwu n'imefu nwesi odeje enume ekene enume ekene unu enwezuga nlisa ọdịni ka ngeme enwezuga Chukwu kelumu gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme enwezuga nlisa gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme enwezuga Chukwu kelumu ahụ gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka m ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme n'ụwa anyị bi gịnị ka ị ga-eme It's all the lives on the beat. okwu ndị ụka na ndị omenani nụọ akwa ya ka anyị na-ekwu nụnụnụnụ okwu ndị ụka na ndị omenani akwa ya ka anyị na-ekwuzi nụnụnụnụ ụka ga-adị omenani ga-adị ebe belu ugo belu nke onye na-eme ya dịịrị ya nke onye na-eme ya dịịrị ya ụka ga-adị omenani ga-adị ebe belu ugo belu nke onye na-eme ya dịịrị ya nke onye na-eme ya dịịrị ya o wee wụrụ okwu ndị ụka ya ndị obodo na omenani obodo ayaraba maka na ndị ọgbọ uwe anyị wee si ọ bịara ibe onye abịagbuni ya ọ nawakwa ka mgbumgbu apụkwa na n'azụ ndụka batala obodo nabatala iwe ọfụma ndụka wee bata n'obodo nabatala iwe ọfụma ndụka wee yozie ndị obodo na ba chọrọ ka obodo nye ewe ya anọ wee na-ekpere chi wee obodo ejezie nye ndị ụka anị anaghị ego nyelikwa ndị ụka aka wee lụgide ụlọ ụka wee lụsịa ndị ụka wee nwee ha na na-ekpere chiwe ahụ mana ịma na enyere ndị ụka
nata o. Abịa n'obodo agwọ tụọ ya ụwa dị agba ya ije nke nwa dibịa ete ya ọgwụ na ọkwụsị mana ndị ụka emeziela ndị obodo onye akpị gbara ma agwọ tara o jebezi ụlọ ụka eje taa ya mmiri nsọ maọbụ olive oil anyị ya nọzi n'ebe a na-ete ya olive oil ọ n'ebe a na-efe ya mmiri nsọ asị na mmadụ anaghị omenani ga-adị ebe belu ugo belu onye na-eme ya dịrị ya onye na-eme ya dịrị ya ụka ga-adị omenani ga-adị ebe belu ugo belu onye na-eme ya dịrị ya onye na-eme ya dịrị ya ngwa gezienụ ntị unu wee nụlụ otu ndị ụka si akwụ ndị obodo ụgwọ na afọ ọma ndị obodo na-ewu ụka dị. Obodo chọzi ma omenani ọwụlụzianụ nsogbu ndị obodo chi ma omenani ọwụlụzianụ nsogbu ahụ. Ndị obodo chọzi ma omenani obodo ndị ụka nwazi iwu n'ụlọ ụka na onye ụka afụrụ mele omenani obodo na onye anwa manatazi olili n'ụlọ ụka ịma amụzi mmadụ na mmiri Chukwu, ịma amụzi mmadụ na agbamakwụkwọ, ayaraba kama na ndị ọgbọlụ anyị wee sio ife niile na-acha onye megide m onwe ya adịghị alụ alụ. Ndị ụka wee gwazie ndị omenani na ba na-efe ekwensu, waje efe ife apịla apị. Nwee na-ajụzi ngị nwewe onye ụka ji ife n'aka si na Baịbụl akwa ife alụrụ alụ ka ọwụ ngị nwe apịlị krọs wee dewe n'ọta ya akwa ife alụrụ alụ ka ọwụ. Ife Chukwu ya ekpe n'ụwa ebuka mana o nwere ife ka na-akpọfekwa m anya onye mmụọ nwa asị ya ka awụchapụ ya njọ ekele ụwa nke a na-akpọ mmiri Chukwu emeghị mmiri Chukwu wee baa ya afọ ife na amaghị anya. Mana ofu ndị ụka
si anyị na Jizọs Kraịst pụrụ n'enu obe n'ifile anyị na ọbara ọ gbapụrụ n'enu obe ka eji wee sachacha njọ anyị niile. Kelee isi nke wụzụ na onye mụzie nwa emewezie mmiri Chukwu si na ọ ka ewee sachapụ nje ekele ụwa. Ahapụzi afọ nne na nna ya nyeli wele afọ onye na-amaghị anya wele ewe nye yi. So ndị ọcha na-awụ sent mana ndị ojii adịghị awụ sent. Ka ịkpọ m sent Chinedu ọ ife ọjọọ, ka ịkpọ m sent Okeke ọ ife ọjọọ. Wee na-ayọzi tie omenani dị ndị omenani ụka dịkwara ndị omenani ga-adị mmadụ ebebelu ugobelu onye na-eme ya dịrị ya onye na-eme ya dịrị ya. Chinedu Ogbaru ụka ga-adị omenani ga-adị ebebelu ugobelu onye na-eme ya dịrị ya